ụmụ ibe ekene m ụnụ this Facebook a maazị m ihe a na-atị ị na-ekwuzi okwu ọ narị trasị ọ narị wine ihe ị na-ekwu pọtụ nsogbu adịghị anyị aga na-ajụ enwenu nke anyị nwere anyị adịghị dị mma polisi anyị adịghị mma kọtụma anyị si ka anyị kee na-ege kee na orie kee na afọ kee na nkwọ ụmụ ibe anyị si udo dịrị ụnụ na anyị nwabụ ndị ndozi ọdịnala Igbo na anyị nwabụ ndị kwere n'ihe otu kwuru ụmụ ibe enwere egwu m ga-agụrụ ụnụ egwu a bụ egwu ndị ndozi ọdịnala nke ndị ndozi ọdịnala Igbo ụmụ Igbo zi m ụzọ gị o zi m ụzọ ka m soro gị o ọdịnala zi m ụzọ gị eso n'ife ọnụ na-ekwu ndị Igbo zi m ụzọ do zi m ụzọ ka m soro gị ụmụ Igbo zi m ụzọ do eso n'ife ọnụ na-ekwu ọ bụ anyị nwabụ ndị Igbo ga-edupụta ndị Afrịka ebe ha nọ ndị Afrịka nọ n'isi a sị m nnọọ ka esi eme n'eluigwe ka esi eme n'ụwa enwere ihe m sendị na Facebook m sendịrị akwa ruru unyu akwa na oyibo a na-akpa ya cloth. Gịnị bụ cloth? Cloth bụ something to cover something. Ihe eji cover something ya bụ cloth. Cloth bụ something to cover something. Gịnị ka ị na-akọva? Enwere ihe ị na-akọva ka ọ dị na mmụọ ka ọ dị n'ife. Ọdịnala Igbo ọ ya bụ ụzọ omenala bụ usoro esi ebi ya ebi. Enwere ya na-akpọ philosophy. Philosophy bụ atụmatụ ka ụwa si wee dị ka ị wee ghọta ụwa. Anyị wee detuo ya edetuo tinye ya n'omume a na-emezi ya eme wee bụrụ omenala Igbo. O wee sio ndị Igbo zi m ụzọ ka anyị soro gị eso n'ife ọnụ na-ekwu ihe ọnụ na-ekwu because isogbo ọnụ. O nwere ihe ndị Igbo na-akpọ osu, nwere ihe ndị Igbo na-akpọ ume, nwere ihe ndị Igbo na-akpọ oru. O three things a ọ ya make the philosophy of Igbo land. You cannot do without them. Adim sorry maka ndị chena osu bụ ndị achụpụrụ achụpụ. Mba, osu bụ anyanwụ. You got to go in mythology ọ bụ anyanwụ. Now ume all the spirit the air because ọ pụ ha na from you enwụọna. Oru bụzi nke a mụ na gị na-eme ihe a mụ na gị na-eme now because that's why nwanne ị na-arụ ọrụ. Ube ọkwa ewuru ube ahụ ị na-aracha o ruru eru. Kedu ihe eji asị na ube ruru eru? Because na ọ pụgo from his original state bazie na soft state. Because akwa ruru unyu abanyere akwa aha na mmiri ka o nwee ike ịsoftụnụ dị unyu aha softụnụ a iwe nwee ike ịsụpụnwụ dị akwa very easily. You got to go unyu aha because there was darkness already. There is darkness already. There is darkness because Igbo kewa agwụ a sị na mmadụ na-eme ka onye agwụ na-akpa. Kedu ihe ọ bụ? Ndị Igbo na-asụ Igbo ha mara Igbo. Osu ị na-esu ọkụ, ị na-esu ọkpọ, osu ama, osu ala, osu agwụ, osu this. Can you ever think how come Igbo land all the whole name isu njaba isu everywhere isu osu? Why? You never ask yourself. You are religious. You say they are religious. Ihe na-enye debe anyị so this western religion dị ha n'ime isi. That is the problem. Ndebe anyị nwere problem because of this western religion. Because if not, how come all the more than 90% of Igbo land name bụ osu ala, osu ji, umenwe osu, ume ala, ume nka, ume nke ọzọ, oru mba, oru nke, oru ihe niile. Yeah, nwanne amaghazim ihe ndị a na art ya art. O bidoro since yesterday before yesterday ka m fụrụ the thing amaghazim. Ọ na-ere that is thing na-agbaziri wine na wine. Mana ọwụ ha anyị nwere this Facebook. Mgbe ọ bụ na onwe ka ihe anyị si wee mee na-adị ha mma ha si mba ha ghara aja na garị. All the slow I saw it. So but nsogbu adịrọ n'anya mgbe ọbụla unu wepụrụ from osu, ume, oru, agwụ from the mythology, you can never get it. Never ever get it. Ọ dị ka Christianity si na-enweghị Jesus Christ. O nwere nsogbu. Osu represent the God and the Son, the Jesus
and the sun god. The god and the son, the father and the son. That is what you see Osu and Oru. Because why iji arụ ọrụ? Why are you working on earth? You work. Ị na-arụ ọrụ here. Why did you work? Why eji maka na asụ oyibo? You speak English. English erigo go bụrụ isi. You are a worker. Anyị na m arụ ọrụ ebe nwa. Gịnị bụ ọrụ n'oyibo? Igbo ọrụ gị na oru ọ ihe ọ bụ. Ọrụ bụ oru. Ịgbara ọ because na-enyere gị ego. Hey, ndị Igbo oru Osu is the father. Is a force. So that is really is a doctrine. Because you got how the doctrine na in arụ ọrụ every day. Igbo oru. Because the akwa ha ruru unu, the clothes is dirty. Etinyere n'ime mmiri ka asa ya mmiri. Asa ya mmiri sapụta ya. Because the between is ume. Ume is the right and left. Ume ji two forces. Ume ji Osu jide oru. Onye ga pass the information here. But ume must be Holy Spirit. Ume must be clean. Ọ bụrụ na ume ahụ bụ akwa aha dị ebe ahụ ntinye na mmiri ahụ. Ọ ume bụ ihe ahụ. Ọ ume ji gị ndụ ịkwụsị ka ume nwụọ. Ịmọrọ. Ịkwụsị ka ume you are dead. Before isuo mmadụ ọkpọ, ị ga-ewechi ihe ya n'azụ. Naragodi the permission from ume before you sway, because ị gaghị esi nwa ọkpọ like this, you must take it back before you sway. Unu na-asụ oyibo everyday. Ajụọ egere ihe bụ Jizọs n'Igbo na ị gaghị ekwu, mana ndị be anyị na-aza ọchịọwa. Go to Google and Google ọchịọwa Ikenna, ọchịọwa Ifeanyị, ị ga-anụ ya. Gịnị bụ ọwa? Mana ndị mmadụ ga-apụta na-ekwuchi m ntị Yeshuwa asị ha, Yeshuwa asị ha, Yeshuwa asị ha, Yeshuwa. Kedu ihe dị iche na Yeshuwa from ọchịọwa? Ị mara Igbo. Gịnị bụ ọwa? Unu na-akwụ ya everyday na onye awana from prison, onye awana from ebe. Gịnị anwụ awana? Unu si na chi ejiene. Why na-esi na chi awanazi? Why na-ekwuzi na chi awana ebe ọ bụ na chi ejiene? You see? Because ọwụ na ịghọtago the language gị, if you first of all understand your own language, then ị nwee ike imete ndị nke ndị ọzọ. Ịghọtabeghị nke gị, gaa aghọta nke ndị ọzọ. Onwe ihe dị iche na chi awana na Yeshua. Nothing. Enwe ihe dị iche na chi awago na Yeshua. There is no difference. Enwe ihe dị iche na Osu with Moses. There is no difference. Enwe ihe dị iche na Abraham with Ahamba. There is no difference. Because ị naghị asụ Igbo. Ọ bụrụ na ị na-asụ Igbo, ị ka ịghọta all those things. Because ị naghị asụ Igbo, you can't understand them. That is why ekwu Osu ume amapụghị. Anything ọ bụ na all our books, we cannot change any further. All the Osu, because Osu abụrụ ndị achụpụrụ achụpụ. That is nonsense. Rubbish. Osu is the God, the Father. Is the God, the Father. Is a doctrine. It's about philosophy of principle of life. Or somebody somewhere. That is why here na Osu system is about purification. Watch the dirty clothes. Osu descended into the water to clean. So ume no na ime mmiri aha. Ume is there. So you have to clean the ume, because if not, ume that ume will overpower that abu, so that you can unite with Osu back. That is why Osu live inside the forest. Ihe ahụ na-akpọ arụsị, that is the body, because the body bụ arụ mmadụ, ihe na-akpọ bụ arụ. That Mary ahụ na-achọkarị Mary ma ihe a niile. Kedu ihe dị iche na Eri and Mary? Mary to win something, victory. Ọwụ victory bụ Mary. Ọwụ ihe bụ Mary n'Igbo. Then what is the Virgin Mary? The victory means virgin. But ndị Igbo anaghị anụ Igbo. Ị na-agụ everyday mmeri. Gịnị bụ aṅụrị? Ọ bụghị nri bụ aṅụrị nri. Ọ bụghị nri bụ aṅụrị. Kedu ihe dị iche na aṅụrị with nri? Nothing. Because ị nụghị Igbo ụmụ ibe.
That is the problem. Problem abụghị about na these things are not in your own language. They are there. But ịnụrụ Igbo, had it been na ịnụrụ Igbo, ị ka ghọta ihe na-ekwu. So the book of Igbo land started in Anambra, Ama Mbala. Oba Amakobu is the law of the entrance of Igbo land when you are entering Jerusalem. Oba Anambra the portal. Anioma is there. Idemmiri is there. As a garden of Eden is there. Idemmiri Kobo is dirty water. Bahanketa bro, that garden in the Bible is nonsense, is distraction. How come na all the cleaning? What is the snake doing inside the garden? Clean garden. Dangerous animal on a bina of clean house. Dangerous animal on a bina clean house. No. So idemmiri bụ mmiri ruru unyu, dirty water. So that in your placenta ụmụ nwaanyị ndị tụrụ ime mgbe aha akpa nwa ha gbawara mmiri ahụ ha si ebe ha apụta ọ dị clean. Mmiri ebe ahụ nwa toro where nwa grows inside that womb, that water ọ dị clean. Because I want to know. Because ihe ọbụla anyị na-eme na-enwero evidence in nature, we don't take it. So I study gị ihe osobo mara ihe osobo. So nobody can fool us. Nobody, anyị nwa ndị Ndozi Odinala Igbo, nobody can fool us here on this earth. Nobody. Ihe ọsọkwara gị na-akọ. So Osu remain the God the Father as ancient Igbo says it. Ndị ụka kwuru nonsense bi ebe nnọkọ were aka ka mbeji gwupịa ha anya. Even ikwurukwe nonsense ya soro ndị ụka bịa ka Osu emere nke ame ngwa gị na gosi m ebe afa onye ahụ bụ Osu. Onye ahụ afa ya onye na-ekwu afa ya ọ bụ Osu. O nwere ihe gosi na ọ bụ Osu ala. O nwere gosi na ọ bụ Osu ji. O nwere ihe mere Osu agwụ. Then no, ikwuru that mbe ebe nọ agwụpịa m gị anya. You got to. So Osu remain that God the Father. Oru remain the God the Son. Ume remain the God the Holy Spirit. That is what they mean. And that is what it is. That is what we say. Umu Igbo zimu ụzọ gị yo, zimu ụzọ ka m soro gị yo. Umu Igbo zimu ụzọ gị ye, eso n'ife ọnụ na-ekwu. Ndozi Odinala zimu ụzọ gị yo, zimu ụzọ ka m soro gị yo. Odinala zimu ụzọ gị yo, eso n'ife ọnụ na-ekwu. Nwanne eso n'ihe mmadụ na-ekwu, nna nna anyị ha kwurie. Odinala Igbo must be purified and triumph again. Enwere ihe mere anyị ji wee mee agwụ, because I am life is unstable itself. That's why we nwere the agwụ. But once ị bahara na darkness, agwụ, power of darkness, shows why he is power of darkness. The power of darkness prove the reason why it is power of darkness. So the power subdue Osu inside the water. Then you may say, no, I will triumph. That is exactly what Jesus Christ did. Is your story. But you can't believe him now, but you can believe Jesus Christ. Ume is what Jesus Christ does, because he was crucified, but he died and rise again at the third day. Oru is the Jesus. So we a Greek on the Egypt kpọọ ya Horus. O ndị Igbo si Oru, because unu na-arụ ọrụ, you work every blessed day, you are a slave. Life itself, as long as you will look for what you eat, you are a slave, because you have to look for food. Even the animals walking up and down to eat, everybody is looking for what to eat. Gịnị bụ anụ bụ fuel to fuel the motor. The body is the motor. Onya ka ndị Igbo na-akpọ ikenga. Body represent ikenga, because ọ bụ ngụnwa ga-arụ all the whole work. You have to do them. This work you have to do them, because ume is the power, the strength that will give you the force, which is the Osu, to do the work. But the ikenga here is you. You see, and only clean he is all that ume adding Holy Spirit. You cannot triumph. You can't pass in Agu, the very powerful. The power of darkness is very, very powerful. So the only way to overpower the Agu is when you crystallize this. That's why they say you Christ. Ndị a na-eme unu popi. Ha na-eme unu popi. Popi. Yes.
the language is letter, and letter is magic. One, if you don't use the letter to call it, it will not break the code. Only use with the same letter age will code, because everything is being coded. Everything emere code. Oh, that force in the body. Oh, you can go through that arrows ya. You go through ya as a character, so that you can marry him. But you know what are the thing? That is the problem. The question here is not about your ancestors did not did had the beregi ha. Man, so the imrebona you move away. Now has what I hear name. There is darkness already. There is agu, because agu on my ruapua, on my ruapua. So you need the Bugari, you need the Bugaria. Ibugaria di one ne fubuzo. Ibugaria di fubuzo. You need to change the face. I'm going to buy opera about material, opera about money. You can still have these things. You can have them. Nothing is stopping you from having them. But first of all, you must know how and where you're going. Because that is life will 3 steps. The body are here forever. Or you have life because I may move that thing. That would the motto. Or you have mad or I name. That would the motto mad. That is you gotta go. Then the spirit there. At the soul there. Only clean in this spirit one day there is no how you can, because the journey is this a pure journey. It's a journey. A journey only clean in the spirit one day can never ascend to the soul. You can never, because the power of darkness is real. All the real. That is why mad Gagana village n'Ugwu Hausa na Enugu state buchie ndị mmadụ. Ichere ogin na-eme. Ka onye amị ga-esi abịa gba mmadụ egbe na Port Harcourt. Nke ihe onye ahụ mere. Kedu ka mmadụ ga-esi ewere mma bewe nwaanyị dị ime afọ wepụta nwa nọ n'ime? Why? Because inside this person there is absence of light. There is absence of light. So automatically every animals know how to hunt. Every animal know how to hunt. So hunting is natural law. Killing is natural. Unless you know. Because here is because no mad. The ability to follow principle. Onye nwere ability to follow a rules and regulation. Or they are surprised that we are not doing great. That is my own pain. I would na because I know that these people have been deceived, and those they have been deceived. Because the journey about that thing. You can live in a bed. You can live under the tree. Nobody cares. You can live inside bush. Your ancestors live inside bush for thousands of years. Mwabeke live under cave for thousands of years. Nothing happened to them. So even if you don't have mansions, you can still survive. You live. So the journey about accumulation of nonsense is for you to know where you're going. Then later you can have whatever you want. But first of all, know first where you are going, your destination. Why are you here? That is more important. Over about material wealth or distraction. Is a distraction. Nobody asks you not to have them. But a distraction because unless you are trained, form so that you got the yes, then you can have the money in quantum, because you become in control of everybody. For you to be in control, you must master the game. If not, you cannot. They are giving birth. Birth is a new soul, because is pure. So every birth is a soul. So once you die now, the spirit is not dead. The spirit is not dead. So the spirit must face another fight. So because here on earth is washing machine. Earth is washing machine. Listen to the name they give them. Why do they call it body? Embody. To embody something. Mmadụ si ọ mmadụ ịmakọta ndị Igbo sikwa ịmakọta ihe ọnụ na amakọta ihe ahụ ọnụ. Ihe makọtara ọnụ. Body. Or the surprise na everybody is using the same language.
to embody something that is embodied together. That is the body. What is the spirit? Kedu ihe the kedu ihe bet ọkwụ na agba lokalo na want to come jebet ya ego, or even though ọbụrụ the same writing, mana ihe a na-use with tone ọbụrụ writing. All the whole language is being coded in tone ọbụrụ in writing. You know watch Igbo language all tone ka eji change ọbụrụ writing. I nwere ike idere mmadụ ofu ihe, nwere ike kpọrọ mmadụ eke, idere mmadụ eke na onye ache na eke, ịmana ọ na-ekwu maka eke, iche na ọ na-ekwu maka eke ahịa o, ịmana ọ na-ekwu maka eke, ma ọ sị na ọ na-ekwu ihe na-eke ka ọkụ ma ihe ekere eriri. So na the pronunciation ka dị tinid because ebe mbụ electromagnetic vibration ebe ahụ ka ọ nọ, ọ bụrụ na ihe a na-ede ede ọ ihe kpọrọ ya, ọ ihe ọ bụ ọ bụrụ ihe edere ede. So body, air, earth, how take us wee bụrụ ofu? Why do they sound the same? Why earth ji wee bụrụ ofu? So the spirit a na-ekwu okwu does not die, its energy, because it's yesterday and tomorrow. Spirit is yesterday and tomorrow. Nothing changes. So even if the body goes down, the spirit still go until the spirit becomes soul. Ọ ga-agbagide round until ọ build soul, because soul is the purest state. So God did not create, God separate. Nna ọ na-anụkwu oyibo ka ịnụ oyibo ịnụghị Igbo. If you add one O in God, onye gị good. Why? Coincidence? Add 1 0 in God, onye gị good, or coincidence bụ ihe ha? So God separated heaven from earth. Ihe a na-ekwu about agwụ separating good from evil, that is the journey. Ọ ihe a na-ekwu maka ya. So but ị na-use something like movie. You watch movie and you believe the movie to be real. Movie only educate you. Ọ ihe movie na-eme. So this book, religious book, will just to educate you. All of a sudden a grab every time God has say God has say the go there 1 0. Okay, can you one question now? N'anya nkịta, kedu ihe nkịta ji edu onye isi? Untrained dog can never lead a blind man, never. But trained dog na lead a blind man. Why? Onye anaghị afụ ụzọ. Why must nkịta buru eje ebe ọ na-eje buru na na ya adị ha? Why? So it's like soul and you. So ngwa in this movie now, you represent the dog. Then the soul will the blind man. The soul will the blind man. Go with the dog. Don't okay. Na oh na train okay train. Now how do you lead this blind soul in you? Tell me. If you go nkịta na azụ na edu onye isi, if you be here, it does not happen. So how do you lead a soul without proper information and training? Yes, simple as ABCD. Turn is opposite on dog. So dog lead blind man. So nature is telling you to be trained. To be trained because there is a movement. Trained to follow the movement. That is a proper truth. That is why you are saying Ndozi Odinala zimozo kam soro gị. Eso na ife ọnụ na-ekwu ndị mmadụ aghọta ha n'ụwa anyị na-eje simple as ABCD. As simple as ABCD. You kwesịrị ịmagodi na darkness. Once we this life we live, ihe o mean oru. That's why they give day for workers day. That day is not for you. It's natural honor for servant. Ndị mmadụ chekwa na people na-arụ ọrụ ka a na-ekwu. Ndị a na-eme ihe a na-eme, these people are masters. You don't know. Those people who make these laws you know follow. Ha ma ihe a na-eme. Workers day, we work, we have holidays today, we are workers because work means slavery. Ị naghị anụ ihe. Ọrụ ka ị na-arụ, ọrụ ogene, oru, pure truth. So ka ọ dị n'ife ka ọ dị na mmụọ. So this work now outside na mmụọ gị kekwanụ nke ọrụ ka ọrụ nke mmụọ gị. Ka ọrụ nke ime mmụọ gị. So if you na you're just all the whole force inside you, they are just stupid, just leading you,
you are just born, all this force bleed you, every day you think, you sleep, you wake up, you eat, and you nuance, and that's all. You feel that though if you go on onwe gị na-eteta ụra inwe ebe ị chọrọ ije, you look for a job, you look for wife to marry, you want to build house, you want to do this. So if you in a natural force does not have this thinking faculty as you have thinking faculty, but what is inside you does not have a right to live or make decisions. Or he now people just I want to buy a car, I want to buy a house, I want to buy this. So a feeling that the nature inside you, the force inside you does not have a direction, because of what I get saying that the power of darkness subdue. Then the soul becomes slave. But you is the oru. About the son, the father is being a slave. Now, which will be saved this man from this thing on him. It happens here. Ụmụ ibe, ihe anyị na-agwa na ebe a enwere ike 100 million years time ị ga-adị surprise na ọ ga-abụ ihe ka a ga-eji wee na-eme ụmụaka educate. Ọ ga-adị gị surprise na this audio ndị nkịtị jụrụ today, ọ bụ ya ka a ga-use 200 years time, 200,000 years time for black people to educate them, because yesterday and tomorrow is the same. Yesterday and tomorrow is the same. There is nothing like time and space. No, it's never. There is never, because if you need the 5 years or 10 years, ewepụ time ahụ ka ezi afọ need. Afọ need ewepụ time na, how old are you? So ewepụ time na, there is no more yesterday and tomorrow. So everything is everything. Ọ mmadụ dị ikenga, because mmadụ n'ime ga aha ka ume aha dị. Ume aha na transcend, na transform everything. Ume, because you are alive ume. Ị ga-efochi ume. Ị nwere ike iche eche chepụta ụnyaahụ ume. Ị nwere ume ị ga-eche eche asị nwanne ka ihe onye ume ngwa na-eme dị ike ọ dịkwa ya. Ọ bụrụ na ị nwere ume nwanne, ọ ume bụ datin onye nwa. That is why you have to purify the ume, because ị nwere ume anakwa ha anwụ anwụ, because ndị amụrụ amụ ka ya eku ume. Ndị amụrụ amụ ka ya eku ume. Ndị amụbekwa amụ, ndị aka ya amụ amụ sef ka ya eku ume. Ọ ume onye ka ha ya ekuzi. Ume nke gosi na iche onwe ebe ọ na-esi abịa. Once enter inside body, it turn to a spirit. Once you break that human affair inside you, the human will turn to a spirit. That is why if you go to a foreign land, you stay there a long time, you begin to act like them. Because you go America, no America for sometimes. You don't make and everybody positive now. I walk in the phone. Say, man, man, say what's up, man? You must have said human he ne now transform your system, ne change your spirit. You must. Onye na-ezu ochi na bai ruo n'ala bekee, even inye egbe si ajụ ochi ọgbapụ ọsọ, ọfụ egbe ọgbapụ ọsọ, ọgbafere ọsọ. Onye a bụ ezigbote kiri ngwo na bai o, ọ na-ekuruzi ume, okuru ume. Once ume gaghara inside you, it turn to a spirit. That is why everything is recorded, pure truth. Everything na-eme record, ọ na-record. So ya na-agụ na abụrụ onweghị uru ọ bara m na m ga-atụrụ gasị. I have no reason, because ị na-akwụ m ụgwọ, enwere ihe na-akwụ m. So onweghị uru ọ bara m na m ga-abịa na agwa gị nonsense. Mba, I don't have any reason to tell you nonsense. I don't have any reason to tell you nonsense. I only have a reason for you to be better. Ọrụ mbada iwe ka a na-akpọ ya. O nwere ike ndị be adịghị used to ọrụ mbada iwe nọ nso ị na-efe na this guy enwe ihe ọ na-enweta n'ihe a, ọ na-abịa ebe ekwu everyday. Yes, because ha adịghị used to ha ma ha na onye si eme ka ekwesị akpọ ya. Ọ ka onye si eme ka ekwesị akpọ ya. O sighi m n'aka. Ọ bụ ihe a mụrụ m ka m na-eme. Ndị Igbo nọ na ahụfụ, ezigbote ahụfụ kara aka, because once you prove from this information, you can never be anybody in life. I tell you. Because life itself is slavery. Life itself is slavery, is oru. Life bụ oru. Onye mere ndị Igbo ji eje akpọrọ nwatakịrị je kpojerie mmadụ. That thing, this is a mythologies, but people take them as real, because living life is a myth, it's a culture, it's mythology, it's not real. All those things you practice as culture, they are not real, they are myth. That's why they call way of life. So I tell them mmadụ that in 7 ọ sị gị asaa 7 years eduo ya, ọ sị gị 6 asaa asatọ
ịsa ha anị ya 8 ahụ ịsa ha anị ya nwanne you be one free. Ọ sị gị isii darkness ọwụkwa m kwuru ya wụ Igbo ka m na-asụ na-ege ntị isii Igbo. Ọ sị gị asaa ịsa ha anị ya, ọ sị gị asatọ ịsa ya ịtọ. Iluzuo the drop, iluzuo drop. Ihe a bụ Igbo ka m sụrụ, ọbụkwa mwa ọbụghị mwa mere invent this language. Ihe niile m na-agwa ebe from your own father's language. Osu is your father's language, Ume is your father's language, Agwu is your father's language, Oru is your father's language, Isi is your father's language, Asa is your father's language, Asato is your father's language. I did not invent them. I invent. I only interpret the law of the father. Ihe anyị bịara ndị ndozi ọdịnala to interpret the law of the ancestors. All ihe sendịrị anyị to do. That's why we are here. All ihe anyị bịara ime. Anyị bịara ka anyị mee interpret the law because anyị fụ na ndị be anyị aghọtaghọzi the thing. We are born for this. Ndị be anyị aghọtarozi ya. They have ebe ọ bụ na ndị be anyị nwetara ike isi na mmadụ bụ osu na onye a bụ osu. Chefuo na ihe ahụ methodology emere eme na enwere ihe eji wedewe ndị a n'ime ọhịa. Just for you to wake up information edebere gị so that if you are born because mgbe ha anaghị ede akwụkwọ you don't write books. That is why the way na oru slave because life itself is oru. That is why ndị mmadụ na-arụ ọrụ akpọ ya work a na-akpọ ya ọrụ oru. So we put these people anyị na-akpọje ha for servant so that is a book we live for you. Ndị be anyị tetezie si na ndị Igbo eme arụ na ha siri kpọrọ ụmụnne ha ohu, ndị a bụ ohu, ndị a bụ slave, ndị a bụ ume na ajụrụ ha ajụ. Ọkwa ya ka ndị ajụ wese ndị agha ebe ahụ si hey ọ bụ ihe ọma nwa m chọrọ imere ụmụaka ka ụmụaka budoziri tụbazie m okwute na nna ha eme arụ, ụmụnna nna ha mere osu emere slave. Ịmara nwa bekee na-achị ụlọ ọchị ịkpụrụ osu ịbụrụ Jizọs Kraịst. Kedu ihe dị iche na Jizọs na osu? Kedu ihe dị iche na Jizọs na oru? Kedu ihe dị iche na ume na Holy Spirit? Nna arụ arụ mere ike nga enwere ndị gwuchara gwụsa arụ mere ike nga. Ọkwa ya ka ndị ichie nekọtara anya na anị mmụọ si mba ụnụ nso biko gbawakwa jee gwa ha jee die gwakwa ha biko ka aka anyị dịkwa ọcha. Ihe anyị debekwara ụmụ information ka anyị debere ụnụ nchọzikwa ụnụ ata ya atọ nchọ ụnụ erie anyị emene nke anyị bikos mgbe ahụ anaghị ede akwụkwọ. Ụmụ ibe anaghị ede akwụkwọ. Akwụkwọ bụ ụnyaahụ mgbe anyị bidoro destiny osisi ka eji apị mgbe from Greek ka ebidodiri wee kpụba nke a na-akpọ tablet before ndị Jew mebezie scroll before nwa bekee bịakwubezie na akwụkwọ. Anaghị ede akwụkwọ ụmụ ibe. Ọya ka anyị ji wee mee ya na mmadụ, ya ka anyị ji wee mee ya na osu n'ime ọhịa, ya ka ebe ahụ osu ha na-ebia na akpọ ya alọchi. Ọ bụkọ time goes language changes. Alọchi ka a na-akpọ ya house of God. Jakun na church today you want to go there and sow seed, but osu have been at the house of God una say have arụsị. But you go to church the same place alochi wa arụsị our house of God or shrine. So church is shrine. Imoro church wo shrine because asụrụ bekee mana ọnụ fu bekee una efe iwe honey ịmana bekee na-eme ụnụ hypnotize. Inu bekee dị hypnotize church. Hey, I'm going to church. Church in Igbo alochi ụlọchi that is synagogue in Igbo. Chi na agoro chi is God. Agoro webe na agoro chi that is house. Alo is ụlọ. Alọ nwanne ijecha iji bata na bonu mpụ na asị gị nwanne ilola. Ọ dị na Igbo kalenda ọnwa alọmchi. Ọ dị ya. So unu enwere any right to judge your ancestors. Enwe ihe ndị Igbo na-akpọ orikọ. Ihe mere ndị Igbo na-amaghọ ihe na-eme ha ebe o si wụ you can never take anybody from anybody and condemn the person. A na-akpọ ya orikọ. Nwanne iri ha na orikọ. Ịgbagono. Anwakwa na anwa ị nwere anwa nara mmadụ ihe nwanne anwakwa na anwa kwujọ the person. Ọ dị against Igbo iwu. Ọ dị against iwu ala. Ị nara mmadụ ihe iri ha na orikọ nwanne ịbagono akụkọ. Iri ha n'orikọ ekwukwene maka na mafụ ndebe anyị a na-akọtu
mana ndị ahụ ndị na-akwụ ụgwọ ọnwa every na-akwa arụ ọrụ nwere ike ọ na-akwụ gị so ị na-eri social irisi social pụọ na Facebook na-ede nonsense. Ndị Igbo nwere ihe na-akpọ orikọ. Ana m egwu ka ọ dịrị gị na mma maka mụnwa gbasara m. Asị m zie eze ozi ezie mie, asị m bute ebute agaghị m ebute, asị m mba oyibo anyị danda. Ozi eziri m ka m na-ezi unu. Ozi a bụ ndị Igbo ka ọ dịara, mana mbọsị anyị ga-ebido ịsụ oyibo unu ga-afụ na the whole Africa we take this thing before Igbo people. Anyị ma ihe anyị ji wee ha idea na Igbo language because anyị sụwa oyibo. Unu ama how many foreigners nọ na Facebook to add them? 400 and something people. Ha bụrụ ndị Igbo. 400 and something people ka m hapụrụ pending na Facebook achọghị m add ha because ha bụrụ ndị Igbo. Mgbosi ọ bụ na anyị kwufere ya n'oyibo, from that day all the whole black people will take it apart from the Igbo. That is why you see unu na Osu, everybody in the world accepted them, only their people rejected them because they meet. Okay, ndị wunde reject Jesus n'ụwa ọkwa the Jews. Jesus kwa Jew ọkwa Jew ka ọ bụ, mana ka ndị reject Jesus ọkwa ndị Jew. Ka ndị reject Osu ọkwa ndị Igbo. So na unu anaghị na-eyuzu thinking faculty. Enwe ihe na-akpọ number 6, na-eyuzu number 6. Ebe ọ bụ na Jesus a na-worship ya n'ụwa niile, mana ọsọ ndị Jew dị ihe mere na-eme ha accept. Then always meet allegory ka ọ bụ. Why Osu ndị Igbo ji wee reject? Because it's allegory, you don't see the secret hidden. Ịmara ihe a na-akọ. Ịma na anyị zoro okwu ezu ebe ahụ. Anyị ma ihe anyị ji wee mee otu aha ka unu otu otu nka. Because why? All the brothers of Jesus kill Jesus. That is what you see in Osu matter. Onwere onye achụpụrụ achụpụ. All the same thing a na-ekwu unu na-eje n'ụka everyday ekpere nonsense. Ọ bụ nya maka a na-agwakwa unu na Igbo mana ịghọtara ya. Ke ndị gburu Jizọs? Ke ndị kpọgburu ya n'obe? Gwa m ndị kpọgburu ya n'obe. Ke ndị si na ha will never believe in Jesus n'ụwa? Ọkwa ndị Juu. Mana ndị Igbo na-efe Jizọs na be anyị o. Ndị Igbo na-efe Jizọs. Ijesi ebe niile osu diosu, ndị panya na-akpọ ya diosu. Ndị Greek na-akpọ Isus. Ndị French na-akpọ ya Dios. Ndị Latin na-akpọ ya Deus. Osu ka na-agakwa. Everybody in the world worship because they know the concept that language matters a lot. Os, om. That is the language of nature. Nature understands sound. That is sound. Osuji kpọgharịa ya isi onye gị Jesu. Kpọgharịgodi ya Osuji isi onye gị Jesu. Jesu kpọgharịa isi because ịma na ndị Jew na-ede from right left. Ọkwụnụma ịma ndị Jew na-ede from right left. Kpọgharịa jati Osuji ahụ isi onye gị Jesu. Unu eburu akwụkwọ na-akpagharị si akwụkwọ nke asị na akwụkwọ nke asị hụ na akwụkwọ nke asị na akwụkwọ nke asị hụ. Nwanne from Osuji to Umenweke anyị bu akwụkwọ bịa, anyị bu akwụkwọ our ancestors bịa. Mgbe ahụ ọ dịghị na akwụkwọ, kịta ọ ga-adịzi na akwụkwọ all time because every generation nwere ihe ha bịara ime. Ihe a gwara anyị bụ anyị were this thing tinye inside book which they have given us every information of Igbo land from A to Z. From Ama Mbala, which is Anioma, which is Anambra today. Ọ ya bụ the entrance. Ebe a nka the book bidoro, ebe a ka enwere ide mmiri. Ebe ahụ bụ ide unu na-akpọ ede. Anyị ji akwụkwọ ya, ọ na-abịa. Ndị be anyị kwa Chukwu ha na-achọkarị sinsi ha ya afụ ya na onye Igbo ka ọ bụ. Ha ya emesi akwụkwa Chukwu ha na-achọ and ha ya akwe. The worst problem ha ya heri ekwe. Ọkwa mana ndị Jew reject Jesus. They will never take it. Ndị Igbo agaghị ekwe. Ọsọkwa Chukwu si n'elu gbadụ na si ya na-ekwe na abịago m ịkpọrọ ndị nke m. Ndị Igbo ga-asị mba, ha ga na-echekwe. Ndị Jew ka na-echekwe Jizọs Yeshua ka ọ bịa. Ha ka na-eche Yeshua. Yeshua abịabeghịkwe. Mana ndị Igbo na worship godi Yeshua already. Mana ndị Jew ka na-echekwe yo. The Savior abịabeghịkwe na Jew. N'Israel Savior never come. They are still waiting for Savior. Mana ndị Igbo na worship you already Yeshua. So that is the game. Ndị Igbo now echikwe na ọwụkwa na-enwe ka Chukwu si wee si n'elu gbarata si ụmụ abịala m ụmụ m fụrụ n'anya. Ndị Igbo ga-asị mba na ọ bụghị ya na aka na-eche.
enwere ike onye ahụ sef ndị Hausa nwere ike buru picture onye a worship be ndị Yoruba everybody buru na worship mana ndị Igbo we say no ọ bịabeghị ọ na-abịa ọzọ nke ọ bịara abịa oji anya ọma na ọ na-abịa ọzọ nke ọ bịara abịa oji anya ọma na akwa ụmụnne ya egburu ya ka ihe ọ na-abịa ọzọ eme na ndị be ya anaghị aghọta inu ha anaghị aghọta ụka na nna ndị Igbo so ụka akara aka isi ka eji ebu ya ọkwa hụrụ a na-ekwu maka allegory ọwụ ndị Igbo bụ the masters of allegory. O nwere ike ụnụ mgbe mpere mpe ụnụ akọrọ akụkọ ifo maka ụnụ amaha na ifo moonlight gịnị wu moonlight ume moonlight ahụ na-afụ ọya ume because mgbe ahụ oru nọ n'oru ọwụ ume aha transformụrụ dị oru ahụ ọya transform dị ha mee ascend ọya nwagwa akụkọ a na-akọrọ because ifo chi efogo early in the morning dim light that mastermind expand to a mighty light ọya ha na-ekwu maka ya mana anaghị mana ifo aha mana knowledge wụ light as na knowledge is light ka a na-aka kpọji wekpọ ya akụkọ ifo so ndị be anyị amụrụ n'ihe a na-akọ na ndị be anyị chekwa ma ọwụ ha che na ihe ahụzi na life bụ just a place where you come you make money and you do this and that nwanne ị ka na ọkweghụrụ ngwere na oke don't misunderstand them. ọkweghụrụ nkịta ma ewu don't misunderstand them because what you sow you shall reap. mkpụrụ onye kụrụ ka ọ na-agụ life is not life nwanne there is nothing free under the sun. There is nothing free under the sun. There is no freedom. There is a movement. Freedom is an illusion. So if you want to create empire you create, it does not make you free because you are running into a new law. You escape a one law to go into a new law. As in Europeans nwere freedom, onye gwara gị? Who told you? America nwere freedom, who told you? O nwere government if unu nwa na-enweghị law, then where is the freedom? I want to know. O nwere government na-enweghị law n'ụwa, I want to know. So life itself is not free because it's a movement, it's a journey of something. Earth is a washing machine or distillation place, distill. That's why you see suffering everywhere. Ọsọ ndị Igbo, ọ bụrụ ọsọ ndị Igbo na ụnụ anaghị afụ ndị nwa bekee 4 o'clock o je n'ọrụ. O nwere ndị na-apụ ọrụ 9 o'clock bata 9 o'clock ebe ọrụ si ọrụ bank ya narị ya the money wee kwụọ ụgwọ ụlọ. Ọ na-aṅụ sọ mmanya akpagharị maka gịnị? ọrụ wuo n'onwe ya before na-eru 20 years efu ya isi ya akụchasị ya ọ bụrụ isi mango. O nwere ike jụọ ya afọ n'ọdụ bụrụ 25 years ka ọ dị isi ya akụchasị ya o ji arụ ọrụ o ji arụ oru na so life itself is slavery. Ọ ya ka eji akpọ ya oru ndị mmadụ onye ọbụla for you to have money here onye na-arụ ọrụ ọ na-arụ ọrụ nwanne ka ihe life gị i sacrifice your the whole life for your the whole time of this life enye gị ego this money now or what through this life we sacrifice. Onwe that company ahụ many of them they were cancerous. Most of this company are cancerous, most of them. Ebe a na-arụ ọrụ a enyesie gị the money nwezi ike ịreta ya the next day onye ahụ anwụọ. Ọ reta ya ata echi onye ahụ anwụọ, then what is the need o ji wee rụchasị ọrụ a niile? So unu ekwekwana ndị unu afụ na ndị bekee ka ndị dị free. O nwere ihe dị ka freedom ebe a nwanne asị ka ọ bụ ihe mere bụ na they have been conditioned to behave in a particular manner. Of course yes, the condition to behave in a particular manner, yes, but nothing like freedom here nwanne. Ọ bụrụ eziokwu olesi ma mmadụ agwa anọ am here o nwere ihe dị ka freedom ebe a. Negoda watch go the American movie ị ga-ahụ na onye ọbụla bụ egbe na-akpagharị na street. O freedom ya ndị sheriff every na-anya ebe a sheriff na-anya ebe a sheriff na-anya ebe a sheriff na freedom ọwụ eburu egbe na-eso gị n'azụ. Ị ka na-asị gị pụọ na ya adịghị efu ebe a sị gị don't cross here. Iburu moto gị goro ego ije ebe ifụga edere x ejere edede x ibe ihe moto agafe ebe
moto gị na-agba 300 asị gị 80 kilometers ka ị ya agba ebe a isi ka ị ṅụọ sịga ebe a asị gaghị aṅụ sịga ebe a ịrụsi ọrụ asị ewere taksị na ego gị ajụkwa ha gị ma ya akwụ taksị ma ya ha akwụ ewere. So nwanne ihe na-ebi bụ under condition, you are living under condition. So it's like umeji na achara, you become used to the achara, then ị na-emezi ka ịdaizi ji aha na-agbazi dị achara okirikiri ahụ ọ dịka gasị na o nweziri freedom. O nwere freedom o nwere kama ihe mebụ na efuse go dị omeji with the achara, o bụrụzie part of his life. Ụtụtụzi 5 o'clock or 4 o'clock alarm egbuo pịa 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 obinite ọma nnukwu ọsọ ọmacha ọsọ saa ahụ jebe ọrụ. O nweghị option. 52 years ka na-eche ya n'ihu, 52 years of his life ka na-eche ya. O nwere ike ọwụzie na ọ nara loan, ọ narazi loan wee goro na moto ọkụ anyị nwara. So ụmụ ibe, ọ bụrụ ebe ahụ anyị na-eje ụzọ adịrị ya. Onye ọbụla chọrọ ịmanage his own affair, of course yes, but ị ga-aghọta na ịghọta na wee manage ya ọfụma. Na ọ bụrụ na ịghọtaghị ihe ha manage nwunye, ọ dị ka o were onye nkịtị na-ewere 20 million naira nye ya si ya wee jee pụta ahịa, o erisi the money in 1 year. Ịbịa ọbụla na dị ego ugwu iwu many people na-agbara ọga ha bọyị agbasịa bọyị, ọ na-adịna nke ọga ya ọ na-eri ego na-eme ihe niile edu ha na ya. After 6 months ọ na village after 6 months ọ na village. After 6 months ọ na village 6 months, mana ọ nọ na nke ọga ya ọ na-eri iwe na mgbe ọ hụrụ na nke ọga ya efe ọza alabala ala ọ na-eti alabala iwe na-eti hey nwa igwe ọ na-ebi na-eko ụgbọgụrụ nwanne edu ha na after 6 months ịhụzi alabala ata dịka ngịga enwezi ike ị na-agazi n'ụzọ ọfụ ya sọ nwa ya ọdọji ya isi ya nwanne bịa afụrụ m gị ka ije ọ sị gị na udo dị isi ya ha afọ akwana ka ekwenụ maka na emekwana ọsị isi ọ gaghị kwana ọsị na mụ na ya anọghọzi da mụ na iji ọta ahụ anọghọzi anụ ọhịa ịmụna ihe maka agbachara ndị gba mbụ oduodumeduo onye gị ego risie bikos o ripịa n'ọnụ o riwa n'ọnụ enyezie enweja ya ego o eji abụ uru oripịa dị mụna ọ ihe na-eme anyị today as human being. Ọ ihe na-eme anyị bikos anyị amaha na darkness abụrụ light. Anyị chema darkness of light. That is what we think. Anyị chema darkness of light. Darkness is not light. Because nwanne ị gaa na prison now, gaa na prison etinye gị n'ime prison ebe ọkụ na-anaghị enwu, ịnọgide ebe ahụ ebidozie fụbazi ụzọ n'ime gị. For example na ka eme easily ịba n'ime ụlọ gị now, gbanyụ ọkụ agbanyụ ọba ebe ahụ na-eji oji, ịnọzi ebe ahụ some kind awa ifụba ụzọ. O nwere ọkụ a na-akpọ mercury, bulb a na-akpọ mercury, fluorescent na-akpọ mercury. Iti that mercury n'ime ụlọ gị, isi na outside pụta n'ime ụlọ, ị naghị afụ anybody. Ịnọzie some hour or some minutes n'ime that house, ifụba onye ọbụla n'ebe ahụ, that mercury bulb. So that is light. Ọ onye nwa n'ime isi gị ebe ahụ enwe pineal gland, that light dịka ọ dị freezing, ọ dị frozen, ọ dịka ice, ọ mercury light. Anya ga-anụ ebe nke ọ na-esend the information na-eme gị iji afụ ụzọ. So mercury light, so nwere ihe ị na-afụ nwanne, you don't see anything unless ma that thing crystallize, that it crystallize ya then you begin to see. Because ebe isi afụ ụzọ n'isi gị, anya na-esend the information, ihe ọbụla for send the information n'isi gị, isi gị ewe calculate. So if your isi don calculate nwanne, oke na ngwere ka ịhụ, ị na-achọ ihe iyi eri, that's all. Survival instincts ọ ihe ọ bụ, is animal nature. Rie nni nyụọ nsị, that's all. Unless ma destiny gbawara ịpịawa ya pịa then nweta information, because information is open in black and white. Ọ dị, it's not hidden. But our people know, they refuse. Nna gị na-ebe akwa na ana ini because ọ maha na ọ ga-amụ onye dị ụta. They did not expect. Ha meghe expect na nwa ha nwere ike iji ọsọ itehe ule. Na nwa ha nwere ike maka the worst thing nwere ike ime people n'ụwa bụ just to na kedi tinti unu n'ụwa gara nwa bekee na-eme something. Nwa bekee pụtara public condemn ihe ha na-eme.
Have you ever seen it? If you get before, you can never see it. Ancestor nwa bekee gara everywhere gburu isi everybody. Kedu mbosi ifru nwa bekee pụtara publicly say na ha ancestor ha gburu mmadụ? Never. But ndị be anyị ga-apụtụgo na iro osu asị ya. O nwere mgbe nna gị gwara gị destiny na-ekwu na. How do you know it? Because miso ọ dị ka mmadụ iburu Bible na. Iburu Bible na-agụ ịghọta ihe dị ebe ahụ ị na-akọ nonsense. Ịnọ mgbe edere na Bible ahụ ịma ihe edere ba. Ịma ihe edere dị. Then why did you think that ihe ị na-ekwu bụ ihe edere dị? Ya na-agwa ndị mmadụ ha anaghị ekwe. Nwanne ka esi ama ihe n'ụwa ahụ n'anya. Ihe ọ bụla ifụrụ now check ihe na this present moment. Ọwụ na-enweghị ebe afanyere ya, that means ọ dịghị mgbe ahụ. All misunderstand ka ị mere ya. Anything ị nweghị ike confirm now because there is no time in space. There is nothing like time in this space. Or if you cannot confirm it now, then there is nothing like that. Then nothing changes. So ọ na-asị mgbe nwa bụ nke mgbe nwa. Nothing change. Ihe mere bụ na eti bụ from ụlọ mkpọ aja ba n'ụlọ block. Ọ bụ changing. There is house already. House dị bụ adị. A na-ewere bụ akwụkwọ oke na-akpọ ya the tree palm tree wee kpechie hotele ha. A na-ekpechibu ya ekpechi before ọkịta na-eji pant. Onwe ihe dị iche na akwụkwọ nkara na pant. Ọhụụ the same thing. All the same thing. So ihe mere bụ na ajọ ọsọ were nkịta goro enwe ọ dịka gasị na enwere ihe chenjiri ebe ahụ. Nwanne ihe ọ bụla ị nweghị ike confirm today isi mgbe nwa nwanne it's not true. It's confusion in your head. It's confusion in your head. Ọgwụgwọ na ibi n'okpuru okwute is a house. Your brain gwa gị na you need to live somewhere. All the ụmụ anụmanụ niile bi n'ime ọhịa they have home. All of them. E nwere ebe ha na-arahụ ma chi jie. Go and check ma ụmụ nnụnụ na-akwụ akwụ ha na-akwụ akwụ biri n'ime ụtụtụ ọpọ jekpa nri. So those things are there. Nwere something is extraordinary. Anyị nwere eme something extraordinary. There is nothing extraordinary. The forces are already. There is dark force already. There is forces already. It was then, it was now. But our own culture has nothing to do with the force. Nothing. It's about controlling the force inside you. Because you are a force. Moving force ka ịbụ na onye ịmago mmadụ aka ntị before. Nwa mmadụ ọra na aka ịma na force ka ịbụ na ọ ifube eje ebe ji mma gbuo mmadụ. Ifube ebe ndị mmadụ gbuore blọkụ tụgbuo mmadụ mụọ ya ọkụ si na ozuru ọkụkọ ma ọ chọrọ izu kọmputa. Ihe a bụrụ force. Ajọ mmadụ bụ ajọ mmụọ because good spirit begetted good spirit. Evil spirit begetted evil spirit. There is nothing force to have to do with the culture on earth. Not in Igbo, not in Hausa, not in Yoruba, not in Europe. No. You only confuse because you don't understand the common sense. There is forces. If you want to go and do them, nobody is holding you. Nwanne ịchọ ịga n'ime ọhịa jekara m o nwere akwụkwọ a na-akpọ vuakanga. Ịkara vuakanga a tire mmadụ na nri orie nwu. Body is element, is magnetism. Ịchọ o nwere ihe ị ga-eme iwekọta ọnụ or control by element. So all these things in half magicians they are on earth. O nwere ihe o nwere ime with cultivating people's mind or training people how to behave and how to do something. No. But him and ndị ojii na you know their life. They're always aggressive in everything. Ị na-agwa ha something ga-abara ha uru mba gịnị ka ị na-akọdo ihe a my ancestors way. my ancestors way. Ancestor gị ọkwa nna gị nna m wee jiri ka ebo ama m onye wụ nna gị ka ihe o ji wee wụrụ our ancestor na I want to know. Ndị ichie na ọgbụ anọ enwere ndị nze na onye nna ya wụ nze na onye nna ya abụghị nze abụghị ofu. Onye wụ nna ya wụ nze na-asị my ancestor because nna ya wụ nze
onye nna ya awụghị nze na-asị ma ancestor because nna ya awụghị nze. Onye nna ya awụ ọzọ na-asị ma ancestor. There is court in Igbo land, different courts to different one. So every ancestor is the same, all the same, or is different. It's like radio wave. Nwanne itu nuo 95.1 inweta radio na-ekwu okwu. Itu nuo 102.1 inweta radio. But enwere AM nwe FM. FM 100 and something thousand euro for antenna. AM. FM wee go ne, FM ego ne. $120 you go to FM antenna. $120 only you go to FM antenna. 120 only. But ị ga ịchọ AM antenna amplitude modulation agwa gị price ya. Ịnọdụ ebe a tinye na Spain ị na-enweta na Nigeria. Ịgba ihe na Spain ị na-enweta ya Nigeria. But iti FM na street unu ka ọ ga-agadebe. Olesi m iti gwara nda iti ịchọ ka o si Ọnịcha ruo Owerri iti 100 antenna. Olesi m ije soze ndị big one ị ga-eme itinye ọkọva adịghị Anambra da net ye buru ezigbo ibu. Mana iweta AM sọsọ ọkụ red ihe need long pole with copper ị ga-eni naanị. But ihe eji arụ ya ọ dị very scarce. Iwere arụsị amplitude modulation. All you need in your brain overall FM, overall frequency modulation. You need the amplitude modulation so that you can go far in your brain. Gache meet yen na ga ebe ha no je na mmụọ ga meet ye ebe ha no die. Ga die meet ye ha gị na ha akwu okwu ịpụtakwa o je na mmụọ. Ndị Igbo na-emebu ya ma ọ bụrụ taa. Ndị Igbo na-akpọ ya ịgọ mmụọ. Ndị Igbo na-emebu ya eme nwa bekee si o meditation. Gịnị ka a na-meditate? Onye na-ezu ochi agba ama enwe ihe ọ ya afụ. Onye na-ezu ochi agba ama anụ ihe ọ ya afụ. You can never have anything. Even ị ga dị meditate self. Ihe ga na-eche iri self ndị niile mere ihe ọjọọ abịa dị at the same time. Ị na-eche ichere isi ebe isi ga-aghasa ma ihe na-eche eche. Mana oje na mmụọ bụ oje na mmụọ. Jere onwe na mmụọ mitie ndị ichie mitie ndị nna nna ya. Ndị all those court members ndị Igbo aha bụ ndị ichie ndị nze na ọzọ ndị ikenga ha na-agwa ya nekwa ihe ị ga-eme nekwa ihe ị ga-eme nekwa ihe ị ga-eme. Mana ngwa iji FM na FM antena gị bụ FM onweghị ebe ọ na-eje. O nwere ike ọnụ kata o nwere ike ruo sụtọ na Asaba ebe Asaba bụ ebe ahụ ara ebe nọnsensị ije ebe ahụ agwa gị ka na jeje ife anya sef ọ na-agwa gị jealous something na-agwa gị something evil na this guy sef ịgbara nkịta na-eme ihe ọ na-eme iji ichere ihe a this guy na-eme ga-aga enwe isi na ihu ụdị alụ ha ga na-atụnye gị na ha na-atụnye gị alụ na-enweghị isi alụ ga-emebiri gị ụwa. Mana onye nwere amplitude modulation ebe ọ na-aga ụfa ihe a ga-eme ka Igbo dị mma. O buru akwụkwọ buru pik na-alahụ ụra n'abalị na-edetu ndị ichie na-agụ na-ede ndị ichie na-agụ na-ede ọpụta echi ọbịa na Facebook kọrọ gị. Mana onye nwere amplitude frequency modulation bụ FM bịa ọpụta n'ụtụtụ ọsị nna anyị ka dizi nọ ntụ na-akọghịrị na Facebook a na nwanne ichere ihe adịzi ga na-ekwuri bụ eziokwu sef ichere ihe na aka ihe ọ ya na-akọghịrị ihe ọ FM redio ka o ji FM redio ịfụ ya because ebe ụbụrụ ya na-eje small place ọ na-achọ ebe a ga-etigbu ọzọ gbuo ike adịkwaghị ya. Ụmụ ibe ntụwa adịghị ọ ga-adịrị anyị na mma. Anyị nwabụ ndị ndozi ọdịnala Igbo, anyị nwabụ ndị kwere n'ihe otu kwuru. Anyị masị na ọ ga-adịrị ndị Igbo na mma ma ndị fụrụ anyị n'anya ma ndị kpọrọ anyị asị na ọwa anyị fụrụ ha n'anya wee bịaba. Ọwụ na ya afụ ha n'anya anyị agaghị abịa. Ọwụ na ya afụ ha n'anya anyị agaghị abịa. Mana ihe anyị ji wee bịa bụ ka ọ dịrị ibe na mma, ka ọ dịrị ikwu na mma, dịrị ibe na mma. Ọ maka ha ọrụ anyị na ya anaghị arahụ ụra abalị. Anyị anaghị arahụ ụra abalị maka na abalị ka mmụọ ji aga. Mmụọ anaghị eje ifi aga. Abalị ka mmụọ ji aga maka ihe eji akpọ ya mmụọ bụ na ọ na-eje onye nwa bụ the vanquisher of darkness. Them vanquish darkness, they remove darkness, so we don't have darkness. That time ị na-akpọ night iji arahụ ụra agwụ ụra ọ mgbe anyị ji apụta. So asị m na ọ ga-adịrị onye ọbụla na mma, dịrị ikwu na mma, dịrị ibe na mma, dịrị ndị niile na-agba mbọ fụ na Igbo nwetara onwe ha. Mana ọ bụzi onye na-emezi ihe marazie ihe ọ na-eme. Ọkwa nna nke ị na-eme dịara gị mma jisi ike. Ọkwa nna ọ dịrị gị mma nwanne tụgharịa alụ na sayensị na laboratory ebe a na-eme sayensị. Ọ na-eme ime ofu ihe ọwa ọkụ ịchọkwa ọzọ mekwa ya ntị ị ga-emegide ntị nweta rizọt. Mana ọkwa na isi na ihe were ọka
na-achọ ka ọ wepụtara gị mmanya mmanya, ma ọ na-elele ọka ka ị ga-enwe, ọ bụghị nke binsi, ọ elele ọka. So asị m ka ọ dịrị unu na mmụ ibe, ọ gazie.